nwaanyị si n'obi ekwere o wee gbakwala ọsọ wee gaba na nke nwaanyị ahụ na-alịa di olukwe kụọ aka gbogbo n'ọnụ ụzọ wee pụta nwaanyị apụta ọsịa na ọbịa ịkpọrọ di nwaanyị wee neche enye nna anya wee mechikwa ụzọ wee baa di emeghekwela ụzọ pụta si a kedukwa ihe ịbịa ịchọkwa ọzọkwa ọsịa na mbịa mkpọrọ gị ọkwa m agwago gị na mma emebe ọfụma di wee si ya na ụchọ ozi na ihe ewegbu gị nya jos naba nwaanyị wee bido na-etreti si a na ị ga-anatarịrị ọ bụrụ na ị natara ihe dị ibu ofu ka eme mma emekwa ihe mma eme ebe a mkpamkpa akpa njinji ejie ntị nụkwu ya na ntị aghara laik ya ananụ ya na anaghara laik ya na onye nnukwu ya ọkala akali ka jụọ na ntị onye nnukwu ya o mechie ntị ya nya jos pụtaba na obi na-emekwa ya woko obi na-eme ya nnukwu na-eme ka onugbu ya ka ọ gwara di wee si ya mmeti gị nye m peace na m achọzi gị jee chọọ di ọzọ di wee si anya jee chọzia di ọzọ na ụchọ ozi nya jos jee chọọ di ọzọ nwunye wee nye tret wee si ya mme ihe mmemme emekwe itie m ihe nya bekweso ọkpa ịgba m n'ọnụ mbọsị mbụ mbịa wee gbuo ekpele na abụọ na-anyọ gị jide gị aka n'ọba wee buru ọkpa ịgba n'ọnụ m wee gbaa m nya ọnụ ikputu wee gbata ọnụ ikputu na-eke enu ọnụ yara o wee si omekwa enye ọzọ kpọrọ ya ndeke na ọchọkwa mkpọrọ ya ndeke mana anya nwakwa na anwa tinye ihe ọzọ o tinye ihe ọzọ ọka obi kpọrọ ya ndeke nya gbakwala ọgwụ ya nwụọ ka o solie na taba na okweghị nkwa nya bịa na ọ ga na-eme ọfụma ọkwana ya di wee were tret wee nyekwa ya bak si ya ịkpọọlụ m ndeke mkpọkwala gị ndị nwe obodo maka ị na-ana student finance na-ana student loan na-ana child care nke ordinary na-ana student child care na-ana NHS na-ana social na-ejekwa ọrụ 2 days na-ana low income maka n'obodo oyibo na low income ndị nwe obodo a na-akwụ ụgwọ ijebe akwụkwọ ndị akwụkwọ kwụba gị ịgwa ndị nwe obodo akwụsị achọrọ ka ị na-achịkọ ego eju gị aka ị ka na-agụ akwụkwọ iwere ya na-ego ụlọ na-ego ana wela ego na-eme vamvamvam wee na-emezi ihe mmasị gị idiklia kwa n'obodo ọ bụ osino amazị nke osisi oyibo nke ya nwa asị osino kriminal ihe nwa ka osi lawful ihe nwa ka ọ na-eme ọ na-abịachi nwunye esi ya ndị na-eme erene nne ndị ngambịa na-eme ni onwere onye na-ekpe ibie maka na onye ọbụla macha na-abịa hozalin onwere onye na-ekpe mmadụ nke ọsịa onwere onye na-ekpe gị mana ekpere gị jekwa elibe ego gị mana mmadụ anata ndị achọrọ m ikpe gị and ime ihe ị ga-eme ọzọ ebe a ntie gị ihe mmetikwe gị ihe ntie gị ihe ịkpụrụ alụmdi eke mkpọ ndị nwe obodo a na-achacha gị ego ahụ iliwe since 2 years ịkwụghachi ya azụ and ịkwụghachi ya azụ ijebe nga ọ bụ ka esi eme ị ga-akwụghachi ụgbọ ahụ ili na wuruwuru ifuru ihe ahụ na-eme tret na-aga isi ihe akafa na-enye onweta tret nwunye wee nye tret ọzọ wee sị ya kamụ ya ihe niile mebiche onye ọbụla gbaa luzu mme ihe mmemme onye ọbụla gbaa luzu eluigwe na-agwụwa anya gwụwa anana itili nya tilie kama onye ọbụla gbaa luzu kama mma luzu gị kama onye ọbụla gbaa luzu o wee na-agwụ ya di ifugozin kedu nke a ga-eme ụmụ nwanne m kedu nke a ga-eme a sịkwa m anya nabakwa ji elibe ego onwe ike emechie ihe ji di ya ara anya ọ natabakwa dana ịbịa konko ihe a na-eko nke onye ọbụla agbaba luzu ọ ya kwa aka mma ka onye ọbụla gbaa luzu ụmụnne ọ bụrụ gị ka ihe ị ga-eme kedu ala ị ga-atụlụfa ka eme nke ga-aka mma ụmụnne ihe nke a kokwere afọ afọ m bụ lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsi na-ewetela unu ozi ọma ịnụ ọdị gbado dị gị anya ọsị anya dịka nwa akpụda ọsị aka na ụkwụ tikwụsịcha anya gbadi anya nya tupu ihe mmadụ aghọọ nke onye ọzọ andị na-eweta ibon gị maka ejiri egwu ije n'ụlọ ụka nweta satifiketi I do nya bụ asị Igbo isi na Igbo make time for ibon gị maka ụmụ nwoke ejiri egwu ifuru na ọgbakwugo nwaanyị ọzọ na-anyakwa isisi ọ dịrọ possible di ga ama otego nchọba dị ifukwala ihe na-aga ụmụnne ka emesịa